Igbo bekuo gị si ka ewuru the delegate ga onye eze ga akpalite ụka with ndị eze Etche na ndị eze Ikwere na ndị eze ọmụma. Ị ga-adị na njikere? Why not? Why not? I must agree, because this is what we have aspired to do since long time ago. Igbo mụrụ nze mụ ọzọ, Igbo nwe m nọ, ekele m unu. Ọ nwanne unu nwoke Chukwuemeka. Well, anụ m ebe a m nọ now wụ Ọgbata nke ndị oyibo na-akpọ boundary nọ n'etiti Rivers State, ebe a Rivers State, ebe a wụ Imo State, ebe a wụkwa na-Etche, ebe a wụ Okpala. Ihe m ji bịa wụ unu amara na ihe anyị na-eme. Ihe na-eme wụ ka ajụ ese nwee ike inweta ọsụsa ihe anyị ga-eji wee mekọọ Igbo ọnụ. That is the Unify Igbos now. Anyị ga-aba n'ime Imo State mana ndị anyị ga-ajụ ese kedu omume ha, kedu otu ha si nọrọ with ụmụnne ha ndị nke nọ na Rivers na ha n'onwe ha. Ma ka na ya amarala na ụfọdụ ndị nọ na ebe nke a na-ekwetecha na ha bụ ndị Igbo, ha na-asụ Igbo, na-eme emume Igbo, na-aza aha Igbo, erigwe nri Igbo, mana o nwere ihe ịjụ ha o nwere otu o si adị, asụsụ ha na-adị, a na-agbatị agbatị. Well, ihe anyị ji bịa ka anyị bakpuo n'ime Imo Steeti ebe a kpọrọ Okpala hụ ofu ndị ma mmadụ abụọ jụkwanụ ha ese kedu emume ha na ndị otu ha si emeta omume, ma ha na-eme ka ụmụnne ka ha na-ahụta onwe ha ka ndị ọzọ. Soronụ m ka anyị bakpuo. Udo. Igbo wu Igbo ndị ọma, Igbo mụrụ nze mụọ ọzọ. Ana m ekele unu ezigbo nwanne unu nwoke nakwa nwa unu nwoke wụ Chukwuemeka. Ana m ewetara unu ihe pụrụ iche na Nnamen TV. Abịara m na ebe akpọrọ boundary jikọtara Rivers State na Imo State. Iwetara unu ịkpakọta ụka with mụ na onye eze na-achị ala Amala Autonomous Community nke nọ n'Okpala na Ngor Okpala Imo State. Ebe a nwere ogige ka agbata obi ka mkpọ ya na mba Rivers State ndị Etche. Ihe a bịara wụ ka anyị kpaa otu onye Etche mgbe onye Etche kwesịrị iwe onye Igbo, maka na ihe a na-eme wụ iwetara unu ihe a ga-eji wee mekọọ Igbo ọnụ. Igbo niile, Igbo nọ na Rivers, Igbo nọ na Delta, Igbo nọ na Akwa Ibom, Igbo nọ na Cross River, Igbo nọ na Benue nakwa Kogi nakwa ebe niile na Bayelsa, ebe niile Nigeria nwere ndị Igbo nọ ka anyị bịara ka anyị kpama. So onye eze, ana m ekele. Ndewo. Biko kọwatụrụ ọha na eze aha gị na ọkwa gị na ala. Aha m bụ His Royal Highness Eze Nwuju. I'm onye amaala n'Okpala local government area of Imo State. Okay, onye eze, ịgbalịala nyekwana anyị nabata anyị na obi gị, nabata anyị na obi ọkwa ọchịchị gị. Aha m Chukwuemeka. Nnamen TV dinyere m ka anyị chọpụta agbata obi unu na ndị Etche nọ na Rivers State nakwa otu anyị ga-esi wee mekọtalie nwere anyị ga-emekọtalie ọnụ wụrụkwa nwanne ka ndị Igbo wit ndị Etche, mana kọwara anyị kedu otu ndị Ngor Okpala na ndị Etche emekọta. Ndewo. Anyị bụ ndị Imo State by mistake. Anyị bụ ndị Imo State by mistake. Anyị bụ ndị amaala. Ndị Etche anyị ha abụọ bi na bụ ụmụnne anyị. We have no problem with them at all. Na ha bụ enwe nsogbu. Na ha bụ na-azọ ọhịa.
nye ha agba na zụlọ ha dị anọ nke ya anya nnọọ ka anyị ememe bụ eke steeti kewa anyị to Imo State and then ha nọkwa na Rivers State. We don't have I don't get any problem at all. We live like brothers and sisters. Open up the man about ajụjụ. Okay. Okay, ihe na-akọwawo na before Eke steeti, tupu Ekewe steeti, n'unu na-emekọ ihe, enweghị ihe dịka Anyị na-abụ otu, anyị na-abụ otu mmadụ. Anyị na-abụ otu mmadụ. Anyị ji eri otu oke. Ha ma anyị ma ha na-abịa here on 11 o'clock in the night and use leg and go back to Rivers State. No problem at all. We don't have any problem with the chairman. No, nothing. Okay. Ngwanụ dịka ihe m kọwarala gị, anyị na-aga mba dị iche iche ka anyị mekọọ Igbo ọnụ. Anyị abịakwala gaa mana ọmụma. Ndị ọmụma bịa na-agwa anyị, o nwere onye echichi, onye eze, onye ọmụma agwa anyị na ha wu ndị Igbo garukwe Etche. Ụfọdụ ndị si na ha wu ndị Igbo, ụfọdụ ndị ekweteghị. So the thing bịa na-agbahụju anyị anya. Anyị asịkwa ka anyị bịarute na border town a. Kedu ihe ga-akpata ụdịrị ha? No, I didn't think about that. I'm a social discrimination. Ha bụ ndị Igbo. Ndị Etche bụ ndị Igbo. Purely ndị Igbo. Anyị nakwana wewe ha dịka ndị Igbo. Ọ bụghị mma about the matter. Nothing more, nothing less. Okay, ngwa onye eze, dịka iwu aka na-achị obodo Amala wụ obodo ndị Igbo. Biko, o nwere ihe ndị ga-agwatụ anyị ga-eji wee jiri aka nwee ike gaa na-agbasa ozi ndị a na ebe ndị Igbo, mana ikwere, mana egbe mma, mana ọgba, ma ebe niile nwere ndị Igbo. O nwere ihe ị ga-agwa anyị asị onye ọchịala? Enwere a lot of things to tell you. They are Igbo people. Ha bụ ndị Igbo. Especially of the fact that because of politics. They are Igbo people. And they are about anything in common. They are not from away from us. No, at all. How would they Amala? And then they can go Amala. Okay, as onye eze, ihe gari ikwele, mana asị okwu ga na-ekwu okwu, omenu na-emekwe uche ya. Anyị na-agbalị ka anyị mekọọ Igbo, ka Igbo nwee ike, maka na anyị matara na ihe mere ụfọdụ ndị ji ekwu na ha awụghị ndị Igbo wu maka oge agha, ihe mere n'agha. Yes. Ọ bụ mkpata na ji na-ekwusa ha wụ ndị Igbo kọsọ meso ha n'oge ọgụ. Onye mesoro ha ihe a? Ndị amị meso ndị ebe ahụ n'oge ọgụ. Kedu ndị amị ndị nke ọ? Ma ndị na Naịjirịa ma ndị Biafra. Nke mesoro ha, akpasoro ha agwa ọjọọ. Yes. Ọ bụ ememe na oji ha bụkwa ndị Igbo. Asị mgbe m na mbụ last 3 years now, anyị jebe ebe Etche na ga eze ọpụrụ m. Jejechi a anyị chọrọ imeme ji ya ha ka ọ dị mma. Asọrọ ọdị mma utu na-agba ọzọ, ụmụ na-agba ọzọ. Ya nabata anyị. Anyị na-akọcha ya si ahụ dị mma. Nye anyị alọ. Before anyị lụbara, many people died in a place here. Mandates them, Amanda Mother. And I was Jija. Ndị mmadụ anwụọ? No. There's this one. There's anwụọ. Ndị mmadụ anwụọ. Maka gị nkwanụ? No, anyị akwụsị Jiba ahụ. Ihe gbuziri ha? Dịnye asị ma egbu ya. Ọ maka ha gara okwu ahụ? No. It's not like that.
So anya akwụsị ije ahụ anyị na-eruju until this time. Okay. Ihe na-akọwa nkọwa gị na ndị eze ebe a agaala for mmekọ ha na Many times we have gone there severally. Sure ka eze from to the governor of River State. Can you make express our feelings? That is not good that in the nation no River State and not in Imo State. Okay. Now nkọwa gị na-awụ na abịa na ihe gbasara imekọ ihe Igbo ọ ga-esi na ndị eze n'aka. Yes. So kedu since ahụ unu kwụsịrị ịga ọwụ kedu unu enwekwa the plan again? We must do it. We must do it. When the politicians na ime anyị egwure nke eri nka asanya anya ndị Etche na ndị jigzo hụ anya ọnụ ọgbọ ịgbata anyị. So the politicians, yes, so maybe here. Yes. All the politicians, man, the River State, man, the Imo State here, they're not in good page with us. Wow. Okay, now, Onyeze, kedi now, otu unu na ọ dị ka unu na etiti two political warlords. Yes. Kedi the disadvantage on enye unu ebe a biko kọwagidere anyị. The disadvantage on enye anyị bụ na anyị nọ ya now. We don't have water. We don't have road. We don't have anything in this place. The only problem anyị na nwe. Anyị mgbajeje n'Imo State. Asa lawa, they will come. They will not come. Anyị jewe River State. No, nothing. Ụmụ DJ school nọcha n'ụlọ adịghị ọbụla nwụrụ ọnụ. So the thing has been paying us. So now ọwụ na unu asị ka ekwu unu na River State. Yes, better. It's better for us to join our kings and kings in Etche. River State, stability. So Imo State na-elegharị unu anya. Anya gwọ n'Imo State. Anya gwọ n'Imo State. Mgbe ke steeti ya asapụ agbara agbọ anyị ga anyị nọ na River State. Now ihe a ga na-ekwu okwu ya wụ ka ekebakwara unu na ụmụnne unu. Better ka anyị ụmụnne anyị nọ ọ dị better for us. Okay. Ebe ahụ ka unu na-aga asọfa that same discrimination. We not suffer at all. Because get mmadụ na-ekwu otu okwu na-enwega the same communication. You don't have problem with that man. You don't have problem with the people. And no na River State to be better for us than as that we are in Imo State. Nothing comes to here. Okay. Well, nke ahụ ihe gbasara steeti ndị na-ekekwe steeti wụ ndị ọchịchị ndị governors. Anyị nwawo our own program wo ka anyị kwuo otu a ga-eji eji omenala jiri mekọ Igbo ọnụ. Kedu ihe ị chere maka nke a? Asasị ndị Igbo gị nọ gị bịa n'otu na-asụ otu asụsụ eme ihe in the same place. I'll be happy to see that thing happen in this my life. Okay, asị onye eze ewu kedu ihe kedu ụdịrị enyemaka gị n'onwe gị ga-enyeli n'ụdịrị njem a gasị asị ka anyị ga ngwa ka e nwee ihe dịka festival ma ọ ọgbakọ Igbo niile eze na-achị na Etche ọ ga-ekwe abịa? Why not? He must be here.
Yeah, it must be here. Okay, then o nwekwara ndị eze na-atụ ụjọ na maybe asị na ha mekọ ihe with ndị Igbo na gọọmenti ha ga-akpapụ ha. Oh, here. They will come. I normally have meeting with them from time to time. When any problem here, I will call them. They will come here, and they come here. We say and settle the matter. Okay, ha na-abịa ha na-aza gị okwu. Yes, they come here and listen to me. Okay, Igbo bekuo gị si ka e were the delegate ga onye eze ga akpalite ụka with ndị eze Etche na ndị eze Ikwere na ndị eze ọmụma. Ị ga-adị na njikere? Why not? Why not? I must agree, because this is what we have aspired to do since long time ago. Okay, chai onye eze, ana m ekele gị na oge ị wepụtara ka anyị na gị jiri kparịkọta. So kedu ihe ị ga-achọ ịgwa ọha na eze ndị Igbo? Asma ala na ebijata la gonna da na mundo ha na-eme akwa ndị ndụ emecha gafe mmemme otu anyị gide mma ọ bụ ncha. Ndewo. Onye eze birikwe udo. Ụmụnne ọha na eze ndị Igbo, ana m ekelekwa unu ezigbo nwanne unu nwoke Chukwuemeka. Well, ihe anyị na-eme biko nụ enyemaka unu na-enye anyị wu ihe na-akwado anyị, nwa nchọ nwa ụmụ ihe like, ụmụ ihe shares and comments unu na-enye anyị na-akwado anyị, yala ndị na-enye anyị ụmụ ruru ihe dịka donation na stars. Anyị na-ekele unu biko nụ unu akwụsịkwala ebe a, maka na ije anyị iji wee chịkọ Igbo ọnụ aga akwụsị ebe a. Anyị na onye eze akpaala, ọ ga-apụtara anyị mgbe anyị ga-akpọkwu ya si ka anyị jiri ka ọ gwara anyị okwu asa onye eze, yala ọkasa okwu dị mma onye eze na onye eze, onye nze na onye nze, ọzọ na ọzọ, udo ọ ga-apụtara anyị. Ngwanụ biko nụ na-akwado na anyị dịka anyị na-eme.